No ọgbakọ Omebiwu nke Anambra State ekwupụtago nhọpụta họpụtara Maazị Daniel Okeke dịka Auditor General Anambra State na Engineer Celestine Anere dịka Managing Director na Superintendent General Operation Clean and Healthy Anambra ỌCHA Brigade. Nhọpụta họpụtara ndị a bụ Gọvanọ Chukwu Masoludo mere ka amata nke mkpụrụ abalị ole ma ole gara aga ka a nọ n'ụlọ ọgbakọ Omebiwu na Anambra State. Chukwuemeka Modlem wetara anyị akụkọ a. Ụlọ nzukọ omeiwu steeti a enyeghị ike ha ga-eji rụọ ọrụ. Otu kọmitii ụlọ nzukọ omeiwu steeti a na-ahụ maka ndọrọndọrọ ọchịchị ya na inyocha ndị na-arụ ọrụ gọọmenti chọpụtara na ha tozuru oke ịrụ ya bụ ọrụ enyere ha. Na ọgbakọ ya bụ nzukọ mere, onye isi oche ya bụ otu kọmitii bụrụkwazịa onye na-esota okwupụta okwu ụlọ nzukọ omeiwu steeti a, Dọkịta Pascal Agbodike, kọwara na ha chọpụtara na ndị a enyere ọrụ tozuru oke ịrụ ya bụ ọrụ ma marakwa ọrụ enyere ha nke ọma. N'okwu nke ya, okwupụta okwu ụlọ nzukọ omeiwu steeti a bụ Maazị Uche Okafọ gụpụtara ya bụ nkwado ha nyere ha ka ha rụọ ọrụ ebe ndị otu ya jiri olu ha kwado ya. N'okwu nke ya, Maazị Uche Okafọ gwara ha ka ha rụọ ọrụ ha nke ọma ma mejupụta ebumnobi aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo nwere maka steeti a. Ya bụ ụlọ nzukọ kwadokwara akwụkwọ na-egosi otu aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo ga-esi rụọ ọrụ chọtara steeti ego ma mefuo ego site n'afọ 2023 ma ruo n'afọ 2025, nke ọ bụ okpuru ọchịchị kansụl niile enwere na steeti a ka ha rụọ ọrụ ọzọ ihe dịka ọnwa atọ n'usoro iwu na-achị lokal gọọmenti na steeti a siri kwuo. N'okwu nke ha, onye isi oche okpuru ọchịchị kansụl Ayamelụm bụ Chief Levinus Onyenwe n'ogbo ya nke Orumba South bụ Chief Neville Uchendo kelere aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo ya na ndị ụlọ nzukọ omeiwu steeti a maka ịkwadokwa ha ọzọ ka ha rụọ ọrụ ọnwa atọ ma na-ekwe nkwa na ha ga-arụkarịzi ọrụ karịa ka ha rụrụ na mbụ. Site n'ụlọ nzukọ omeiwu steeti a, abụ m Chukwuemeka Modlem.